ike ajọ mmụọ ga-eji karịa ike Chukwu. Gwa onye tere mmanụ kwuru chọọ efu. Mmanụ etere direct from eluigwe. Unu na-amachari na-eme ike n'ọzọ ndị ala ndị idiot. So na akpọrịgo unu ndị native doctor. Ma ndị nke si na ya na-agwọ ọya na ya na-agwọ ekpenta na-agwọ. Ụdị ekpenta ya ataga na akpa anwụ na ya man like onwe idiot na-agwọ ọrịa anụ mpa. I'm gonna akpọ m nonsense call on ụgbọ m again ndị idiot. Unu niile na-akpọkashi m na phone akọ rubbish. Why they support the man now? Why Thunder ga-agbagbuchi unu ncha niile. Unu ama ya na-akpọ spiritual father. The idiot. Na ya here ndị anụ mpa. Ya na mpam mbaka ebe a na. Egesi akwado nwoke akwado ya ọgụ ọfụma ka ọkwado ọfụma. Na ya na-eji me mgbe aka na-eme bọbọ ndị bọbọ n'afọ ya. Oke si akwado mmadụ nke ama ma onye nyere unu mkpọrọgwụ ya were mkpọrọgwụ na-akwụgharị everywhere si unu na-eme nke ọzọ. Ọ na dị ọfịs ka anyị nọ na-ahazi ọta ụtọ ezidere unu na mma a na-eme anointing a ga-eji na-agọzi unu ka unu wụrụ mmadụ unu ewere dị ngọzi a na-enye unu were ga na-eme nọnsensị unu na-aghọgbu ndị mmadụ eme rọbish ndị isi adịrọ mma ezuzugbo nwa ha n'okwu unu na-eme nọnsensị nchọchị unu ga-eme atak ọ wụrụ prọfet agụgbọla kwenyere n'ime mmụọ His Royal Majesty agụgbọla kwenyere ka unu na-akọ rọbish. Anyway, ayapụtago onye nke ọbụla mapụtara ihe ọbụla mapụtasị ka achụwa ya onye ọbụla mapụtara again kọ rọbish again maka Zion ministry maka ụdị Thunder ga-agbagbu the person onye aha man like nwoke bụ ike bunyere Elijah na Elisha sọsọ ya buru dị ike na-akwụgharị ịmapụta from nowhere na-akọ rọbish juba ọrụ ndị ala stupid idiot gas onye ọjọọ na-ama klik ndị ọjọọ ibi ya asị ndị ọjọọ kwụsị ihe ọjọọ ofe onye ọjọọ amapụta kọba rọbish na-ekwe na-akọ nọnsensị juba ọnụ. Anyway, amara m ihe m ga-agwa unu anyway. Onye ọ na-akpọzina m na phone again ọkwụnụ ya na onye ọ na-agwara akpọ m na phone again ama m onye na-anata nọmba m na-akpọ m na phone this one that why won't I support? See, Bible said that thou shall support a good thing. Okay, I'm not support a good thing. Unu bi ona na rubbish juru n'ọnụ there. Na nonsense juru n'ọnụ ndị idiot. Abeg onye ọ na-akpọ m na phone again for that nonsense. Thunder ga-agbagbu that person onye ama like onwe. No, nwekwa many respect for any onye ala isi adrom onye amụ nwe respect. Ọ na-akọ iri nonsense juru n'ọnụ. Anyway, onye chọọ ichegharị ama m ọ dị ka nchegharị akwa olugo mgbe iji repent akwa ịchọ ichegharị Zion Ministry located at Agọ, Lagos. Onye ala nke ọzọ si na ya wụ native doctor na ya na-eme challenging idiot igwobe ndị niile ju na village ndị ajeru na village nwebe nke inyere aka nụ mpama. Ịchọ ichegharị Zion Ministry located at Agọ. What is this street? What's the street name? Hosanna Estate will soon be Zion Estate. Come there if you need to repent. Because all repentance is going to go now. You need to repent. Give your life to Christ. He's author and the finisher. Go finish here. Left again, the idiot. Ke onye ala nke ọzọ ka afọ idiot nke asị na prophet Ebuka bịa ka ha mee challenge. Ka ada fada idiot ahụ. Because onye cheta m afọ idiot I type all media. Mana onwe nje afọ idiot eme. I have not known the names of Angel Michael, Angel Gabriel, Angel Raphael. Ụmụ nje niile ju n'enigwe mana ha na-arụkọ. Ndị mmanwụ afọ onye ala si ya na-akpọ mkpọrọgwụ akpọ nka idiot. Ndị gị na-eme challenge bụ ndị ọsha na-alụrụ prophet Ebuka ọrụ. Ndị ọsha nọcha na gate ka gị na-eme competition. Ndị a nwụrụ ike as far as na o metugo ha aka. O nwụrụ ike ha nwezi extra. Yọta ike abago ha n'ahụ. Yọta nwoke mmadụ na-arịgharị na mmụọ na-akwụgharị na-achọ ya oge ga-apụta gị na-eme inwe sense da idiot a na-akọrọ rubbish inwe sense ịma ihe anụ mpama ihe emegoro challenge with ndị ọsha na ndị a na-anọ na gate ndị gate man ndị security ọ ndị need ime competition with before ikwuwe maka ime competition with biko onye kweza ka a na-akpọ m na phone m ga-agwa my PAs personally onye kpọrọ m na phone say can I speak to King Agụgbaola? You know about all nonsense una code. I try my on na phone again. Idiot akpọ m today. Brother,
You know, I respected you a lot. You are one of the men I respect so much in Nigeria because you are always saying the truth. I thank God that you know I'm saying the truth. You know, I'm always saying, Obogoda Fagisef Onyekeo. You will see the happen up after. You are anointing. The anointing Elijah and Elisha. If you have no phone, you not quarry. If they say again, the person will challenge the idiot. You have a challenge between the ocean and the choir, and the choir will hang with Ike and Gabriel. But when Raphael, I know with the Moses, all the guys you were, I know with the Moses man, Abu. But the choir will the anointing every year. And they can make competition when they are on a gate. And the usher. Our prophet Ebuka Gaginege make competition. Idiot. Because share this video because